osote aka na-achị ọrụ steeti abụ Anambra Dr. Anya Kpachapu akpọkwugo ndị nke bi n'ime steeti abụ Anambra ka gbaa mbọ bụ nke ha ga-eji gbaa mbọ ikwu na ewepụtara usoro ọgbụgba na oyoyo a ga-eji wee belata nsogbu ọkụ ọgbụgba nakwazi imebi mgbogbo na mgbomgbo ndị mmadụ nwe. Onye nta aka n'obi gọọmenti bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ a. Osote aka na-achị steeti abụ Dọkịnta Ibezim kwupụtara nke a n'oge ọ nọchitere anya aka na-achị steeti abụ Ọkammụta Chukwuma Soludo n'ebe dị iche iche ọkụ gbara na steeti a ndị gụnyere Ọgba Osisi Bridgehead Ọnịcha nakwazi Ụmụdịọka Ọbụnese Village nke dị n'Ọka ebe ọkụ gbapịara ngwaahịa ya nakwazi akụrụngwa ndị mmadụ ji ebi n'ụlọ nke ego ya nwere ike iru nde naira. Osote aka na-achị steeti a kwazigharịrị n'otu ọkụ ọgba si agbazi na mgbe ikpeazụ a na Anambra steeti ọkachasị na mpaghara Ọnịcha ma chetaziara ndị mmadụ mkpa ọ dị ka abụ ndị ga-ewezuga onwe ha n'ihe dị iche iche nke na-ebute ọkụ ọgbụgba. Ọ kweziri nkwa na gọọmenti steeti a ga-agbanyesi ike inyere ndị ahụ ya bụ ọdachi ọkụ ọgba dakwasara aka otu o si kwesịe. Ndị ahụ ọdachi ọkụ ọgba ahụ dakwasara bụzi ndị gosipụtara afọ ojuju ya nakwazi obi aṅụrị ha nwere na osote aka na-achị steeti a bụ onye bịara mara ka ha mere n'oge ya bụ ọdachi. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.